na-ege ntị. Ihe merela onye mekwara ibe ya. Ndụ mmiri, ndụ azụ. Mmiri atala ma azụ amụla. Ọ bụ m bụ asụsụ Igbo ka bịakwute nụ n'ụbọchị taa. N'afọ 2020, na-ewetara ọha na eze mkpesa. Eji m ntụrụ obi n'anya mmiri akwa. Na-akwa bụ nke dị m n'ọnụ wee gụọ sị, pụọ n'ozugbo, pụọ n'ozugbo, pụọ n'ozugbo, Ka asụsụ Bekee wee dele ji. ebele makwa maka ụmụ m ka asụsụ Bekee narala m. Emere m asụsụ Bekee gịnị? Njizuchi ụmụ m oge m ji eri asụsụ Bekee bụrụ onwe ya bịa bụbanye ụmụ m ebe m nọ merụwezi ihe kwesịrị iri. Taa ụmụ m amasịkwa onye mbụ. Ndị nna nna anyị amụrụ m ebe o jizi asụsụ Bekee anyị isi taa. Obi na-atọ ha ụtọ mgbe nwa ha bụpụtara akwụkwọ na-agụrụ ha kapịta small a ma chepụ mkpesa agụ nke m n'asụsụ m dịka akụkụ aketa, bikụkụ biketa na ihe ndị ọzọ. Biko ọha na eze na-ege ntị, mgbenụ m asụsụ Bekee na mụ nke kacha otu a. Obi agbawala m ka ịgoji enwezi mbụ na ụmụ m na-ejizi asụsụ Bekee mee nganga. Ka ịgoji agbawa mbụ obi bụ na nnukata ha mmadụ ahụ onye ọzọ. Gị na-amaghị ọwa ịkwa m emu kọrọ isi ma mmiri anya mmiri ka a na-eti maka si na ori awọrọ eke gbara agba ikpe onye ori awọ ya aza. Dịka ụfọdụ mgbe ị ga na ihe ndị a zadatru, obi agbawala m. Kama asụsụ Bekee ga-ebu nnu jiri ma obiọma bịakwute m maka na itere bụ utere azụ. Nne nnụnụ ka m bụ onye mmiri dịzi n'anya na osisi ka osimiri. Ụmụ m pụtazie n'ụtụtụ kama ga na-ekele m isalachi, kama ga na-ekele m ịbụọlachi, kama ga na-ekele m ụtụtụ ọma. Ihe m na-anụzi bụ mommy good morning maka si na nganga bute ụzọ dịde sochie ya n'azụ. Ụmụ m na-ejizi asụsụ Bekee eme nganga ka wetara ụfọdụ ikpesi isi na m lafere atụfuela ndụ ha maka nganga asụsụ Bekee buterele ha. Tie mmadụ ole mazikwanụ feshi akpọ ihe ndị a n'asụsụ m dịka bọọlụ, bel, pensụl, whiteboard, blackboard na ihe ndị ọzọ. Asụsụ m alala kpamkpam. Obinigwe mee ka m bịaghachi ma nọdụ n'oche nọ mbụ maka si nna na-eme nwa ya ihere. Biko ọnwụnwụ na-akụzi aka n'ụzọ m. Ụwa bịa lere ọha na eze na-ege ntị. Bịa na-erienụ m akwa akwa arịrị ka m na-ebe.